Onyeisi ụlọ ọrụ na-afụ maka ijikwa ahịhịa na Anambra steeti bụ ASWAMA Maazị Mike Ozoemena enyego ndị Anaocha ndụmọdụ ka ha kpọọ ịdị na-edebe gburugburu ha ọcha ihe dị oke mkpa. Maazị Ozoemena nyere ndụmọdụ a n'isi ụlọ ọrụ kansụl ime obodo Anaocha dị na Neni na mmemme iguzobe otu bọọdụ ASWAMA n'ogogo wọd nke kansụl ime obodo Anaocha. Onye nta akụkọ anyị Valentine Mbadogha wetara anyị akụkọ a n'uju ka anyị sonyere ya. Dịka onyeisi ndị ASWAMA si kwue bụ Maazị Mike Ozoemena, ime ka Anambra bụrụ obodo ga-adịkarịsị ọcha na Naịjirịa bụ otu n'ime ihe na-echu ọchịchị gọvanọ Soludo ụra, ma kwue na ọ ga-enye nnukwu aka ime ka Anambra bụrụ ya bụ obodo ga-abụ ebe obibi ma bụrụ ebe ga-adị mma ịzụ ahịa. Anyị na-ekele unu for your sacrifice, for your cooperation. You might not know when they merely employ the government. All will employ the government. And it's also your duty to continue to support the government, because the government is your own. The chairman, the councillors, the contractors will sit and know what is possible. We, the people, the local people, will now sit and determine, after doing maybe enumeration, what is possible and how it is possible to do. Governor will not bring money again to Anaocha to pay for waste disposal. That is the message. N'okwu ya ka onye jiọkwa onye isi oche nke kọmitii nchere oge nke okpuru ọchịchị kansụl Anaocha bụ Maazị Gerald ọzọ kọwapụtara na ebumnobi gọvanọ Soludo niile bụ maka ọdịmma Anambra, ma gwa ndị otu bọọdụ ahụ ka ha rụọ ọrụ otu o si kwesị. Ọ gara n'ihu kwe nkwa na ya bụ okpuru ọchịchị kansụl Anaocha bụ nke ga-eka ji n'ume ịhụ na Anaocha bụ nke ga-abụ ebe dịkarịsịrị ọcha na Anambra steeti n'ọdịnihu. Ọ gara n'ihu wube ya bụ otu bọọdụ nke ndị mejupụtara ya bụ ndị nke si na obodo dị iche iche wee họpụta, ndị ụmụ ntorobịa, ụmụ nwaanyị nakwa ndị na-agba mbọ ịhụ na edobere iwu, ma gwa ha ka ha rụọ ọrụ iji mee ka Anambra bụrụ ejiamatụ n'etu o si metụta adịmọcha. Anyị bụ mmadụ na-achọ ka ihe na-aga aga. Ọ sị na ihe lokal gọọmenti niile eji eji na ọ na-ewechigharị ya lokal gọọmenti, biko kọọ Soludo aka. O wee sị na ihe gbasara ASWAMA na ọ bụrụ nke sọ steeti ya na-eme, na anyị ebute ya to local gọọmenti, bute ya to all the towns and ward levels, and I mere mụnụ ji wee nọrọ ebe a n'ụwa. Gọvanọ wee sị na ọ chọrọ ka obodo niile Soludo involved in governance, that he wants to drive down governance to the grassroots. Ọ mere mụnụ ji wee nọrọ ebe a, biko ka anyị kụkwa gọvanọ anyị aka ọzọ. And ife o mebere ife anụnwa bụ ihe a na-ekwu na oku na aghara efu maka na unu dị involved, maka na Ojukwu si because I'm involved. So na ihe abịala ime abụrụ egwu aja ka abịala egwu na ife ya abalị unu baalụ ma Anambra steeti bakwala obodo niile anyị si olu. Onye jiọkwa Head of Local Government Administration nke okpuru ọchịchị kansụl Anaocha bụ Oliakụ Edith Enuka, ndị otu Asatu Youth nakwa ọtụtụ ndị ọzọ eji okwu agba izu bụ ndị bịagasị ya bụ mmemme. Maazị Gerald ọzọ onye nke bụ onye isi oche nke kọmitii nchere oge okpuru ọchịchị kansụl Anaocha nọkwaziri n'oge ahụ kụọ akụkụ mkpụrụ akụ oyibo na mpaghara isi okpuru ọchịchị kansụl Anaocha, ma kesakwa mkpụrụ akụkụ akụ oyibo nke karịrị 3,000 n'ọnụọgụ nyegara ime obodo niile dị na okpuru ọchịchị kansụl Anaocha iji sonye na ya bụ atụmatụ nke ọkammụta Soludo ji n'aka ime ka Anambra nachigha azụ n'ihe ejiri mara ha bụ ịkọpụta ihe. Site na Neni, abụ m Valentine Mbadogha.